Ndụmọdụ m na-enye ndị Igbo wu, biko, enwe onye nwe ụmụazị, si biko kụziwe ha otu esi asụ asụsụ Igbo. Ndụmọdụ m ga-adụ onye ọbụla wụ nwa afọ Igbo bụ ịhụ na asụsụ Igbo anyị n'ofu ha ọhịa, na asụsụ Igbo anyị bụ ihe anyị ga-eji wee na-eje na-apụta n'ihe mgbe ebe ọbụla anyị na-eje, na-akụziri ụmụaka anyị. Ndụmọdụ m ga-enye ha wụ si ha na-akụziri ụmụ ha Igbo. Ị na-akụziri ụmụ ha Igbo, ọwụwụ dada agaghị ha ịsụfụ English. Otu a m na-eji Igbo na-ekwu ihe a na ọ na-ama amụ na ihe ọ na ndị ka m akụzi ha na m agara m amụta ya. And uru ọ ga-aba wụ that nwanne na nwanne ga na-agba izu. Onye mba nwere ike ịnọrọ agaghị ịma ihe egwu. Ee, ndụmọdụ m na-enye ha bụ ha ya agbalị na-akụziri ụmụ ha Igbo, because anyị bụ ndị Igbo, so ọ ka mma ka a na-akụziri ha Igbo, so ka ha mụta Igbo n'ala Igbo. Ọ ihe ndụmọdụ m na-enye ha. Ndụmọdụ m na-enye ndị Igbo niile wụ onye ọbụla kụzi nwere nwa ya Igbo, asụsụ Igbo. Ha gụcha ihe ha na-agụ na ụlọ akwụkwọ, alọta n'ụlọ, nne na nna were okwu ala ha wee na-agwa ha okwu. Ọ wụ ihe mwute, wụrụ ihe arụ na nwaafọ Igbo anaghị asụlụ Igbo. Ee, agaghị m ekwe ka o mee m, agaghịkwa m ekwe ka o mee onye m. Ndụmọdụ m na-enye ndị ọwụla nne na nna wụ ka ha ejisi ike mee ka ụmụ ha na-asụ Igbo n'ụdị ọwụla ha nọ. Ọ ga-enyere anyị aka. Ọ bụ nnukwu ihe mwute na ndị nne na nna anyị anaghị asụrụ ụmụ ha Igbo. Ụfọdụ ka ị abịa ịfụ ụmụ ha n'ụzọ, ha asị gị, "My daddy say I am from Owerri." Ha ma asụ Igbo. Ọ nnukwu ihe mwute. O nwere mgbe e kwuru na asụsụ Igbo ga-anwụ na 25 years coming, so ana m ayọ ndị Igbo niile na na-asụrụ ụmụ ụnụ Igbo n'ụlọ. Ha gazie na school, ha asụrụ oyibo. Ndụmọdụ m na-enye ha wụ ndị nne niile, ha ga-ejisi ike kụziere ụmụ ndị anyị mụrụ na Lagos okwu Igbo, maka akaracha eru ụlọ onye ije a na-atọ n'ama. Ha kụziere ha okwu Igbo, ha lọrụkwa n'Imo Steeti, ha mara ka esi asụ Igbo. Ọ dịghị mma anyị kụziri ha borrowed language.